Gandhi has a custody, Solania. Gandhi what women need to send them an Indian yoga. I am a man, mother, most on them, the teacher, Namena, the Diana, the kid go to go away, they have taken almost a chin and go when I get done with the Toto, I want to get 20 Nobody can understand. I don't know that I don't want to get you when I got. Even you don't in one day to see those to a chineke. I love it. Get your job, putting out in a senate, Jesus. I know my chineke. So far, I'm going to get Napani here, Napani, he sent them. Muggy just so young white, Muggy, you won't win your chineke. Leave him, or I can never come. When you love game wine, before you might take a bio man to go to years in Cassiope. Oh, when they say the teacher, when I see before you might mother large, he gave better. Also, teacher carries when made him not for a neighbor's legacy. I am your night of 2020. For one cannot sing the animals on their two, where Papa where Naga, if one of the people and Menwaya. Okukwara nkolu nwoke nwere kwe ka afọ eme ụmụ ya dị nna anyị n'eluigwe si otu atụtụ gọzie n'anyị ma biko dịka anyị na-arịọ gị dịka anyị nọrọ oge n'ime ndụ a nye anyị amara mgbe anyị na-eleta ndị okwukwe ga n'ụlọ ọnwụ ka anyị onwe anyị si otu a wee si ezi ije okwukwa ime ihe dị mma n'anya gị ịnọgidesi ike n'ime okwukwe ka mgbe ọbụla anyị ga-esi na ndụ a wee pụọ anyị ga-abụ ndị a ga-anara nke ọma n'ihu gị Chineke anyị kwesịrị ntụkwasị obi ka e bunye gị emebighị ebi n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ka Chineke pụrụ ife niile gọzie chebedebe unu ka onye nwe anyị Chineke pụrụ ife nkiri ka ọ mgbasa unu ka Chineke nye unu unu na-arụ ike chekwa ọbụla na-abata unu ugbu a na mgbe niile. Onye nwe anyị nọnyere unu. Praise the Lord. Father. Praise the Lord. Oh
na-atọ n'ime otu Chineke dị nsọ bụ Nna na Ọkpara na Mmụọ Nsọ. Abụ nọmba 50, page 18. Agada. Takwara n'ihu anya ebudakwa ya dịka ifuru osisi ọ na-agbapụ dịka onyinyo ọ dịghị anọgide n'otu ebe. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ, onye ka anyị ga-agbapụrụ n'ihi inye aka ma ọ bụ ego onye nwe anyị bụ onye na-ewu ya kwesịrị ekwesị n'ihi mmehie anyị niile. Ma otu ọ dị, gị onye nwe anyị Chineke kasị dị nsọ, gị onye nwe anyị kasị ike, onye nzọpụta dị nsọ kasịkwa na ebere, arala anyị nye n'aka ihe ụfọdụ ilu nke ọnwa ebighị ebi. Onye nwe anyị mara ihe nzo niile nke obi anyị, emetụla ntị ebere gị na ekpere anyị, ma rapụ anyị onye nwe anyị kasị dị nsọ, gị Chineke kasị ike, gị onye nzọpụta kasịkwa na ebere, gị onye ikpe kwesịrị ekwesị nke ukwuu, onye na-adụ ndụ ebighị ebi. Ekwela anyị dapụ n'ebe ị nọ na mgbe ikpeazụ anyị n'ihi ihe ukwu ọbụla ka ọnwụ. N'anya na page 16. Ihe niile nke nna m na-enye m ga-adepụta m, onye na-adepụta m nke ya dịkwa ya onye ahụ nke mere ka Kraịst na ndị nwụrụ anwụ bilie ga-enyekwa arụ anyị nke pụrụ ịnwe anwụ ndụ. N'ihi nke a obi m aṅụrị igwe ọṅụ, mkpụrụ obi m na-etegharị egwu ọṅụ. Ị ga-eme ka m mara ụzọ ndụ, uju afọ ọṅụ dị n'iru gị. N'ezi olileanya nke mbilite na ọnwụ bụ na ndụ ebighị ebi site n'onye nwe anyị Jizọs Kraịst, anyị arara mkpụrụ obi nwanne anyị nwoke bụ ndị azụ na-egwu ọnwụ tinye n'aka Chineke nke pụrụ ime ihe niile, were akwa arụ ya nye n'ala aja lara aja, ntụ lara ntụ, lara uzuzu. Chineke gọzie ya ka onye nwanyị gosi iru ọma ma nyekwa ya udo. Onye nwanyị nọnyere unu. Ekpere nke onye nwanyị. Anyị nke n'eluigwe, ka afọ gị dị nsọ, ka alaeze gị bịa, ka ihe ndị na-achọ iji ese n'eluigwe. Onye nwanyị na-asụ egwu ọnwụ izu ike ebighị ebi, Ọkwasị ya ide ebighị ebi. ka mkpụrụ obi na-asụ na mkpụrụ obi ndị niile nwụrụ n'ime amara Chineke zuru ike n'udo. Ejighị nke ọma n'aha Chineke nna onye kere gị, na-ejighị nke ọma n'aha Jizọs Kraịst onye hụrụ gị ahụhụ, na-ejighị nke ọma n'aha mmụọ nsọ ya na-edo gị nsọ, na izuru ike gị bụrụ izuru ike udo, ka ebe obibi gị bụrụ na paradaịs nke ndị nsọ Chineke. Amen.
abụ 145 ala dị mara mma karịa ihe site n'okwukwe ya a na-agụzi ya ndị ọrụ ga-adị nwayọ kpochie enyi ya
Thank you.